ndị Igbo ndị na-eme ịnyanga anyị abịawago. Anyị bụ ndị Igbo ndị na-eme nganga anyị abịawago. Wee na-egwu a anyị abịawago ewo anyị abịawago anyị abịawago ewo anyị abịawago. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị abịawago. Anyị bụ ndị Igbo ndị na-eme nganga anyị abịawago. Hello Igbo, anyị abịa. Anyị bụ ndị Igbo ndị na-eme gịnị? Nganga. Oke nwa uteli ọfụma. Ọ sị na anyị na-eme nganga. Ịma na anyị na-ekwubu na anyị na-eme ịnyanga. Nganga bụ ihe ọ bụ. Anyị na-eme ngala. Anyị bụ ndị Igbo. Ọkwa unu bụ ndị Igbo ndị onwe fajuru afọ. Sini nne anyị. Oke nwa kpumi. Kedu ebe nke esikweje? Leche m na ije holidays. Isoro dadi wee jebe ngwa bịa nọrọ ebe a gidigba nwa. Kpumite. Ọkwa unu bụ ndị Igbo ndị na-eme ịnyanga, unu na-eme nganga, na-eme ngala. Ịbịakwa na akpa agala, bụrụta nso. Ana m ajụ unu ihe, ọkwa unu bụ ndị Igbo ndị na-eme ngala? Anyị bụ ya. Agịdịgba ibu ya? Isokwa bụrụ ndị Igbo ndị na-eme ngala? Si nne anyị o. Anyị abịaghị isi Igbo ọzọ. Anyị nwa bụ Igbo, anyị abịa. Igbo class world. Anyị bụ Igbo language police. Igbo police. Ihe anyị bụ ndị Igbo ndị na-ejide ndị Igbo amara asụ Igbo. Onye kpọrọ onwe ya onye Igbo mana ọ mara gịnị asụ Igbo. Anyị bụ ndị na-ejide. Anyị na-ejidekwa ndị Igbo ndị makwa asụ Igbo mana fafu onye Igbo ibe fa ebido sụba oyibo. Anyị na-ejide ndị na-asụkwa ngili Igbo. Anyị achọrọ ngili Igbo chaa. Anyị achọrọ ngwakọ ma ndụbịa mba. Ịchọ isu Igbo ịsụwaga, ịchọ isu oyibo ịsụwaga. Ifu onye Igbo ibe gị sụọlia Igbo ka ọ maa na ịbụ nwanne ya, ka ọ maa na ọdụ save, ka o feel at home. Ifu onye Igbo ibe gị sụọlia anya. Anyị ga-akaba arụ na-ewepụta oyibo niile anyị na-etinye 90%, 80-85 mbụ asụsụ anyị na-asụ oyibo juli. Ọbadị ulu na anyị na-asụzi asụsụ anyị ebulu oyibo wujuo na ya mba. Anyị achọrọ ya. Ịchọ nri ofe ụgụ iliwa gị, ịchọ nri ọgbọnọ iliwa gị, ịchọ onugbu iliwa gị, ịchọ egusi iliwa. Anyị achọrọ mixture, komkom mixture. Komkom gịnị? Agịdịkwa bịa nso ibu izu. Anyị achọrọ gịnị? Komkom mixture. Anyị achọrọ ya cha. Ya bụ ka anyị sụba ọbala ulu nke ukwuu. Ndị mmadụ ga-asị kedu ulu ọba? Ọbacha nnukwute ulu. Ọkwa nna akọla unu mgbe niile n'izu ụka ọbụla mma akọla unu ihe nlite maka na mbụ onye Igbo fụ onye Igbo ibe m. Onye Igbo ibe m wee fụ m wee maa na mbụ onye Igbo. Fa na-akparịtakwa m, nabata m ọfụma. Fada onwe ndị si na Igbo afụrụ onwe fa n'anya na Igbo fụ onye Igbo ibi ọ gbapụ ọsọ o mee ka ọ fụrụ ya mba. Nke ahụ adịghị emekwa m. Ime ka ifuru m mma emekwa na mfụ gị. Ọ bụzi na ị chọrọ m nga iru makwa bịa sakụtaba gị mana mfụ gị ozugbo mma asakụta gị salala gị. Imezi na ị chọrọ ebugbanụ m iru achụ iru nke ma ọgbala ọkụ mba. Papa nnekwu wụpụ aka n'ọnụ. Eburu iru achọ iru maka nke mmadụ agbara ọkụ. Agịdịgba nwa ịdụsi na-eme ihe anyị na-eme. Ya bụ bọsị agakwa ma afịa ọzọ ofu afịa kwa. Anyị so nọ n'ahịrị n'ọgbala wee na-achọ m ka akwụọ ụgwọ maka COVID-19 na-abịa. Ịbịa ị ga-akwụ n'ahịrị kwụọ n'ọgbala ọjalines ọbụkwa nke gha onye malụ onye
pụta ọjọọ mpụ ibi ọgụ a na-ada a na-akụ ọkpọ n'anya mba ị ga-eje kwanyere onwe gị ugwu nya bụ mwefu anti anyị ahụ nke ahụ m kọrọ unu mbọsị ahụ mụ na ya na-ekene mkpọrọ ụmụ m ji afịa anyị na-asụ Igbo wee fụ m wee sakụrụ m si m nwanne m wee kene enyi oluo mbọsị nchefuru ihe mbịa ọzọ ejire m risiti ngwa ya na nchefukwala ihe ọ na-alụ ebe ahụ osi m jee rọkọrọ ihe niile nchọ ka nnaba egwu na-atụ m si ya biko a ya etukwe m ori na ụlụ na-alụkwa ntị ori bụ ihe ka njọ isi na-ama njidekwa m si na m bịala ori ọsị ọkwa ichefuru ihe ebe a jee rọkọrọ ihe niile so amabụ okwe m onye a mụ na ya mara n'ọnụ anyị sụrụ asụsụ anyị fụ na anyị bụ nwanne anyị wee kenetezie mfụzi anya mbọsị ọzọ nsị ya antio dada anyị kene anyị akwụcha n'ahịrị tolu gawala ya ifu andị bọsị ahụ ihe dum ije dum ọsịsọ o wee pụtasị m bụ bịa ozugbo bịa ya na kasa ọ nọrọ ozugbo bịa kpọọ m si m bịa ozugbo ka m bulu ụzọ ozugbo ọ na-eji na ọbịa ebe nkwụ n'ahịrị ọkpọ m ozugbo si m ngwa m bịa ka o bulu ụzọ meelu m wee gbara ọsọ sie nsi ya anti osi m nwanne m o meelu m ya ndị ọzọ na-esozikwe m n'azụ na-afụgokwa ihe asụsụ me ya bụ anyị na-asị papa nnekwu n'ụlọ ọfụma wepụ aka n'ọnụ agadi nwoke na-amị aka ya mere ọ bụrụ na anyị asụrụ asụsụ na anyị na-asụ asụpịsụpị ọ ga-ama na anyị bụ nwanne mba ọma mmakwa maka anyị amaburu ya onwere mgbe anyị ji mali ya from Adam n'ebe ahụ ka anyị nọ mara asụsụ na-ejikọ ya bụ ịma na nsili unu na asụsụ na-eweta ihe ọma unu chee na-asị nke a bụgokwele mbọ unu ga-anụkwa Igbo ya bụ ọ bụrụ na unu nwere afọ oyibo bidogodini n'afa jee gbanwegodi n'afọ oyibo unu niile onwe ndị nke faka njọ fa nwere afọ oyibo na-abụ ma afa nna bụkwa afọ oyibo onwe ndị afa nna fa bụ afọ oyibo afọ Igbo ya ka eji amata dị na fa bụ ndị Igbo chaa mana o nwezila onye Igbo bụ ulu ma afọ oyibo ma nke Igbo wee buo onwe ya onye ahụ na-agọnarị nne na nna ya ọkwa nwa ike bịa si na ọ bụrụ onye Igbo unu na-ewe iwe ọkwa iwe ka unu na-ewe si na ọ na-agọnarị identity o nwere ihe dị iche onye bụrụ afọ oyibo buo onwe ya buo nke nna ya Anthony Kenneth ọkwa onye Igbo Susan Patrick nke ịmago onye na-akpọ ụdị agwa bụkwa onye na-agọnarịkwa onwe mmadụ ịbụ onwe ya afọ eji mali ya dị mma o nwere ndị a na-akpụ isi na ndị Middle East a afụmokwe m onye na-azụ afọ oyibo n'ime fancha ya ka ndị ọcha ji akpọta fa ọfụma abịa na klaasị ma ụlọ ọrụ akpọ afafa ọfụma maka ndị ọcha fadị used to afafa maka fadị ezo onwe fa ezo fa ga-agwa gị ebe fa si buo onwe fa afa akpọ ọnya ihe afụ onye ọcha ọ ga-akpụtacha abụbakatafalabele ọ ga-akpụcha abụsalahi ọ ga-akpụ ya ọfụma mana ọma mkpọta nwa afọ Igbo ife ọma nkịtị ma Nneka ọma mkpọta nwunye maka gịnị anyị melie bụ na fadịrọ yusto fada emiti afọ ahụ mgbe niile onye ọbụla na-abụ nwa ya afọ oyibo onye ahụ ọ na-agọnarịkwa nne na nna ya nwee ike asịgo na ọ bụrụ onye Igbo unu na-ewe iwe si ọkwa o nwere afọ Igbo na afọ ya ihe so nwee ike eze bụ onye nwa ka ọ si na eze bụ nwa n'afọ Igbo ọ bụ onye Igbo ọmụmụ agọ amamụma Igbo na-eme ya ifele maka na ọfụgo na anyị enwere eze onwere ndị anyị nwere ọ bụrụ na o nwere ndị anyị nwere na-ekwuchitere anyị ọnụ anyị enwere mmadụ ma ndị kpọkwala onwe fa ọha na eze anyị enwere fa ọ bụrụ na anyị nwee fa ka ndị Igbo ka esi mara ndị Igbo bụ ọgụ na-ada nwanne gị na mmadụ na-anụ ọgụ ihe arapụgodo ihe na-eseli gị na ya nụchitebelie ịtụrapụ ihe iji n'aka n'ụzọ mmadụ na-akụgbu nwanne gị ịtụrapụ nụchiteli ọgụ unu ga-ejide maka okwu okote n'ụzọ wee kpedo ọ ka esi eme ọ ka esi zụọ anyị inwe ike gị na nwanne gị a na-ese okwu n'ime ụlọ
na-ese okwu n'ime ụlọ papa nnekwu na nwayọ papa nnekwu ị ga-anọ nwayọ maka ịnọ nwayọ mma egbosi gị igwe ama m ihe ị na-eme gị na nwanne gị na-ese okwu n'ime ụlọ ifu onye na-eti ihe n'ụzọ ị atụrapụ ihe iji n'aka wee gbachitelie gị na nwanne gị ejizi elu maka onye ahụ chọlie okwu wee kpedozie ọ ka esi eme ya mana amazi m n'Igbo nke taatazi ma na alụfu uche amara m odibe ndị dịli ndị afa ndị na-edufa sọsọ ofu onye unu ya eje nene fim ya nwoke ahụ afọ ya uchenjiri ndị ọcha chọkwa ichenji n'ike mgbe a na-agba oru slave trade unu jee nene fim akpọrọ the root akpọrọ ya gaa America fachi bụ ya afa ya adịlife izi faya na-akpọ ọjụ si na ama mgbanwe ya afọ ahụ papa ya na mamụ ya bulie ka ọ ga na-aza na onwere onye pụrụ ịgbanwe fatilie ihe kwụọ onye akụ si ya nye ya afapa nyeli ebu ọkwa Tony ka ọtobi ọjụ a na-apịa ọjụ si na afọ ya bụ kintakunta wonu kintakunta agịdịgbabịa ka ị na-emezi ngwa pụba chacha fụọ wedịrị a na jekwuru daji ka sọmụ na oke nwa mee maka isoro anyị eme Chidike nọla na ebe Chidike nọziela ọsị gịnị kintakunta a na-apịa ekedie n'osisi na-akụ ya si ya nya wele afọ enyelie agbanwechiche ibie niile afa asị ya ngwa nya wele afọ enyelie ọjụ a na-apịa ndị ọcha gbatalia gotelie ka nkịta papa nnekwu ngwa mechie ọnụ ka m bịanye gị biskit papa ifu ya ata biskit ngwa licheli ka anyị mọsọ anyị emechebego ka anyị njenye gị biskit ngwa wepụ aka ịta na ọgọdọ papa ịta na ọgọdọ iburu ewu na-ata ọgọdọ ngwa jide aka ngwa Chidike na-ege ntị ka wee kedie n'osisi na-akụ ya what is your name wasị ya na afọ ya aza Tobi na afọ enyelie onye ọcha gotelie enyelie afọ ahụ si ya na ọnya ka ọ ga na-akpụ ya wee si ya ngwa nyasi my name is Tobi a na-apịa kedu afa gị what is your name kintakunta ọ na-eti a na-apịa nnukwute osisi raka ukpuru koboko nweli mbanakata asaa na-apịa anya ịpịa kwuo my name is Kobi apịa anya ma 10 apịa anya 3 si akwuo Tobi ọ na-asịkwa kintakunta a na-apịakwa anya ili ọ na-ekwukwa ihe ọ na-apịakati emetie mmalị na ihe ọ na-ekwu bụ eziokwu fa wee mee nye hiro ma na afa mmadụ kwesịrị ịdịle ka nne na nna ya si pụọ ọnya ya ka ọ wee mali rutue ndị ojii niile a kịta bụ ndị Igbo especially ndị nọ na America fa ncha bụ ndị Igbo mana fa agbanwechego afafa maazịkwa fa efugo fa anago ka 9 ya bụ ndị be anyị ka unu si na aka enwe unu tinye n'ofe wee wepụ ya o mee ghọọ aka mmadụ daalụnụ ndewonu ihe anyị ya agụ tata anyị ya agụ akwụkwọ Igbo chelicheli oke nwa cheli ka ngụọ igwu mbọsị ọzọ igụba oke nwa mba ike agụ mbọsị ọzọ igụọ ngwa na-enye gụọ n'ọkwa isi na ịchọ iche na Igbo dị izi Igbo pịala arụ ọkalicha ajụjụ nwaanyị ji ga ama na ajụjụ n'ebe ihe agụ chee ka ngụọ ịgụchi ihe azazi ajụjụ oke nwa so anyị agụ maka nkahụ a na-akpọ nkapịa ọnụ ya na-eto ogologo papa nnekwu okwu aka n'ọnụ ọnụ ya na-eto ogologo na-eni nkapịa na-eni nkapịa nkapịa Mommy can we Dada Iwe bụ maka nkakwu
Umia Mugo. Whole family. Almost his whole family Mugo. So alive. Okay, one I call na akụkọ iru. Chelin. Okay, we na isukwa na ngli Igbo ebe. Suo Igbo ọfụma. Suo Igbo ọfụma. Akụkọ maka nkakwu. Nkakwu ahụ na-ezu ori maka nkakwu na-ezu ori. Oke nwa si na nkakwu na-ezu ori. Wow, ndị mụli anwụgo. How? Ọ bụ ogbenye. Kwuo na ọ bụ ogbenye. Enwe nne enwe nna. Cheli papa nnekwu ogene kwa. Nwa na-atakwa n'akwụ ya. Nwa onye na-enye nkakwu ahụ nri. Ewo, ọ si na o nwere onye na-enye nkakwu nri maka na ọ bụ ogbenye ọnụ ntụ. Ọkwa isi na ị ata biskiti papa. Ngwa cheli na oke nwa kọzi akụkọ ọsọ nke anyị mechie ka nwa je taa biskiti. Ọ chọrọ biskiti. Ofuke n'ụtụtụ nkakwu ahụ na-ekwule ya wee zuo nri na ebe gịnị? N'obodo ụmụ ndụ mmụọ. N'obodo ndụ mmụọ. Ọ chere zuo Ọ sị na o zuru ori n'obodo ụmụ ndị mmụọ. Ngwa na-ekwusi ike. Ọ wee zuo ori. Ka ori ihe o zuru. Anụ. Nkakwu jekwe ori bụchakwa ihe ka njọ ụlụ. Ndị ọka na-akpụ ya ụlụ na-alụ ntị. Onye ọbụla zuru ori nke ka njọ. Ọ bụgodila akụ na nkwa welie taa. Do proud of who you are. Ije n'ori kama ayịyọ. Ori kacha njọ n'ihe niile a na-eme. Ndị ọcha izugodite nkụ bụ fa ya abịa jide. Afọ m ndị be anyị ụmụ nwanyị ndị na-aṅụ iyi fanọ na ọkwa na Dubai ka Saudi Arabia wee gbaa ụtọ nwaanyị ka akpụta ọ na-aṅụ iyi na ọ ya agba akwụna wee gbata ego wee nye onye kpọtara ya na ọ gbakwa ọsọ ihe nwa ma enye so ndị mmadụ na-esekuleti ebe niile na-asị nekwa ihe ụmụ nwaanyị be anyị na-eme in the name of money. Hey, alụ I am consigned. Ana esendilmia ndị sendilmia rukwa ihe lulu ito. Imago na-trend gheli nnọọ. Imago nneche anya nsi atakwa m ụmụ nwaanyị a. Ọrụ gọọmenti tinyere mmadụ na tight corner. Fa ejego n'ịgba akwụna. Fa jeben. Ọ gbasara m ka ihe na-adụlụ consign. Idu consign jee jide gọọmenti. Ọ bụrụ ụmụ nwaanyị jee ịgba akwụna ka ihe eje jide m. O je ịchụ aka ya jebezi ọ bụrụ na ọ makazi mana kedu ihe a ga-eme agaba n'ebe niile obodo ndị ọcha fa wepụta ebe niile ụmụ nwaanyị na-agba akwụna debe sifafa gbaba kwụba tax fa na-akwụkwa tax na Holland fa nwere ebe a na-agba ndị asaịn ya alụfanya sifa gbabịa wetebe tax mana izu ori 1 naira fa ya ejide gị tụwo nga mana ya ka m ji na-akọwala unu n'ori ka njọ n'ụwa ma ndị ọcha mmeri a na-akpụ ya red light onye ọkala obi oje ọ na-agbakwu ya kọtin ọ na-agba ọgbacha ọkwụọ ma tax gọọmenti ewere tie n'akpa mana imetụtezu ori 1 pound 2 pound onwe akwụghị ahụ ụgwọ 4 pound a ya edeli gị leta weteli gị ego ikwughachiri 4 pound ma 1 pound ọ ya ala ndị gị na nga mkpụrụ ọka onyanwa mana ụlụ ka njọ oke nwa ngwakọwa akụkọ nkakwu ihe njigbo ya na-akọrọ ụlọ akụkọ a bụ na oke nwa bịa na-ekwu na nkakwu jere ori anụ n'obodo ụmụ ndị mmụọ. Jee baa n'ụlọ papa jee baa na bed jee bed papa. Oke nwa ka ọ na-akụkọ ụmụ ndị nkakwu na ụmụ ndị mmụọ ahụ ka ọ na-akọ ọnụ ka anyị mechie akụkọ ka ọ na-akụ
Nkakwụ ji ezu ori anụ ọkwa isigo na anụ ka o zuziri anụ. Kedu ihe meziri akụli aka ndị mmụọ ji ebefa zuo ori anụ na azụ ndị mmụọ bịa wee bịa ndị mmụọ wee menye gị wee pịa anyị Itali. Ndị mmụọ ka wee pịa anyị Itali apịabi kwụọ onye akụ kwụọ onye gịnị duga o nwere ihe a na-akpọ gịnị duga ka wee chọọ igbu ya egbu. Ke na-amịsa aka lekwa agadi nwoke na-amị aka ndị mmụọ jegodu ebe eji eweta tushu ka ịbịa na drọwa mere enyi ka nna akọlụ ndị Igbo akụkọ nkakwụ ahụ. Meghe drọwa ahụ ka ị weta papa nke ebukezi ngwakọba nne ndị Igbo bụ isi na ihe akọ akụkọ nkakwụ kọba ihe na-akọ n'ọsọ. Ndị mmụọ ya chọọ mbụ nkakwụ ahụ. Nkakwụ bụ Yoruba ibunye m nne na nna m agwụgo ma ọ bụrụ onye na-enye m nri. Ndị mmụọ bịa wee yie melie ebele. Nkakwụ jere ori anụ na azụ n'obodo ụmụ ndị mmụọ wee jide ngwakọba wee yie ọha ọrụ na ọrụ. Ndị mmụọ bịa wee nyụcha oke nwa na-akọlụ na akụkọ iro na-egekwe ntị uchaa ntị oyozi agha. Nkakwụ wee sị gịnị ka ihe nkakwụ kwuru ibune m nne na nna m abụgo gbọwụrụ onye na-enye m nne. Ọ sị na ndị mmụọ tiri nkakwụ eti pakụrụ ya gịnị akụ wee chọọ igbu ya egbu. O wee yọọ ọfa sị biko unu egbune m egbu nne na nna m anwụgokwe na onwekwa onye na-enye m nri. Agụụ ji m aka onwere onye na-enye m nri. Ya mere m ji wee bịa ori anụ na azụ ka o yochazi ife biko ahụ ka wee mee ka o melie ebele ọbịa. Ndị mmụọ bịa wee nchecha nshi ndị mmụọ wee melie ebele fa chọrọ igbu egbu mana fa egbu ozi egbu fa wee nyụọ nsị siri ike nyụchichaa nsị. Momika gosiri awa wee tenye na nkakwụ ahụ ebe niile even onye ya wee tenye nsị ebe niile. Nkakwụ bịa wee were nsị wee tee nkakwụ ma n'iru ma n'anya ma n'imi ma na ntị ka wee megide wee pọnishie nye maka na gịnị o zuru ori ajọ ka ndị ụka na-akpụ ya ụlụ na-alụ ntị. Ụlụ na-eme gịnị na-alụ ntị ka wee si ya ngwa ya nabazie ya buluzie nke ahụ naba. Ya mere gịnị nkakwụ ji na-esi isi wee were ụmụ ihe ọzọ ha were tinye n'ọnụ ha weta ụzụ na-akpụ ụzụ ọkpụrụ ihe toro ogologo tinye n'ọnụ wee nyụọ nsị tenye n'alụ. Ya mere gịnị ọnụ nkakwụ jiri too ogologo arụ ya na-esi nsị mmụọ kụọ na oke nwa aka ọ pụtara ya kụọ aka kpamkpamkpamkpam. Ihe mmụta dị n'akụkọ anyị ka ọ bụ na izu n'ori mana ịfụkwa onye zuru ori agụụ igbu na-egbu jungle justice adịrọ mma. Ọ bụrụ na ọ maka agụụ ka o ji wee zuo ori o jiri egbe o jiri mma na ọ na-agụụ na-agụ ihe ị ga-eme bụ itinye ya obere ihe pịa anya ịtali n'ike ịbịa idebe ihe n'ala pịa anya ịtali n'ike ọ bụrụ gị tibie ihe gbajiri aka na ụkwụ ịpịa anya German dozen ịpịacha anya
isi anabazia maka o kwesịrị ije ọrụ as long as na aka dị ya ụkwụ dị ya o kwesịrị izu ori o kwesịrị ije rụba ofu ihe ka ọ bụ ọrụ ugbo kwọba baro ebughelibe ihe gbaba mgbele ihe a ga-eme erike ọ ngana tinyere ya n'ori mana unu ya apịa unu debie ike n'ala pịa anya unu pịacha anya ọnaba mana fọme yodo nshi wetinye n'arụ onye zuo ori apịa anya na-anaba anya ada ezu ori onye zuo ori a na-eji ọgba na ajịlịja yes nke bụ anyị akụzichego ndị nne na nna sụbalụ ụmụaka Igbo o nwekwara omenala anyị ada ezu ori maka Igbo na-agba mbọ onye zuo ori a na-ejide weli nkiri ejuru nye anya n'onu bulu ntụ nwụọ ya n'isi gụla egwu na-agagharị ebe niile agụla egwu na-esue n'azụ ọ na-agba a na-akụli ya kpọmkpọmkpọmkpọmkpọmkpọm ma ọ na-aga ebe niile o bulu ihe a o zute ebuye nye n'isi ebulie dọkwasị ya n'isi ọ na-agagharị ebe niile afịa niile ụmụ afịa niile ọ na-aga ọ na-agba egwu emechaa pịa anya ịtarị ọ bụkwa ofu onye ya apịa ịtarị a ga-adị 3 na 4 ma 5 edebie ike n'ala enyefe agba nnukwute ịtarị onye pịa onye apịa maọbụ onye pịakata ịpịa ihe dịka 5 onye nke ọzọ eweli pịa 5 onye nke ọzọ eweli pịa 5 onye nke ọzọ ọ na-ebe a na-apịa anya mmadụ lụrụ 5 ma 6 mmadụ 5 ga-apịa anya bụ ịtarị ọ bụrụ ofu onye maka inye ofu onye ya pịa ịtarị ahụ emechaa ọ ya abịa tụọ onye ahụ ilo mebe onye ahụ ilo si na onye ahụ tiziri mana ọra wee kpụkọ ọrụ mmadụ a si na ọra siela ofu onye ọ dị eliche nwa ya esilie ọra ga-esili ya ma nrapụ ofu onye ka ọ pịa anya ịtarị ahụ ofu onye ya apịa anya pịa 5 onye nke ọzọ apịa onye nke ọzọ apịa anyị apịakata ya anya ọ na-eti a na-agagharị ebe niile ọ bụrụ ori akpụ ụmụ onye ngana ọ mara aka ọrụ mana ọ ma ije erola akpụ mmadụ abacha mmadụ ka ọ na ụmụafịa na ụmụagụ oluo na ụzọ ụtụtụ obulu pan bụ n'isi gbala ọsọ je na-erola akpụ mmadụ ejidie ewele akpụ ahụ nyanyechie nye n'onye ma nkịrịnka eweli ntụ mee pawuda ewele ntụ mee onye ahụ pawuda ọ na-awụ ya anya onye ọbụla anyị agbaghị ya a na-akpụ ya mgbayọ ka ọ mali ihe n'ike ọ bụkwa na akpọli asị na ọka o mee gịnị ka ọ mali ihe n'ike ndị ọzọkwa bụ ịgba asịrị megide mmadụ mebie afa mmadụ ihe eje kwụọ ihe n'afịa ihe eje isichaga asịrị ahụ megide mmadụ ibe ihe eje mee gịnị kwụọ ihe n'afịa isi ebulu ogene nye gị na-agagharị iluo n'afịa ịkụọ kpụmkpụmkpụmkpụmkpụmkpụm ekene m unu ọrụ ekene m unu biko asị m ka m gwa unu na ihe nkwu na mekwu ozi ihe ahụ nji onye akọ asịrị nji onye akọ ọzịkwa m kpụmkpụmkpụm a na-eso onye ahụ iji gba asịrị ekpechiche enye n'obodo onye ahụ a na-eso gị ihe eji afịa niile ihe eji eke jee oye jee nkwọ jee afọ jee ebe niile ipuche enye iluo n'ebe ụmụ ndị inyom nọ na-azụ afịa ịkwụ ọnya kpụmkpụmkpụmkpụmkpụmkpụm ịhụra ekene m unu afọ m bụ abụ m onye asịrị ihe nsịrị ọjọọ ka ọ bụrụ eziokwu ihe m kwuru ọ bụrụ eziokwu ekwu ozi m asị m asị ịkụọ kpụmkpụmkpụmkpụm ị na-agagharị ebe niile a na-esoghị n'azụ ọnyanwụ ya bụ kwa ileghi nga kwuo nke bụ eziokwu ngwa anyị emesigo ewo anyị emesigo ewo anyị emesigo anyị bụ ndị Igbo ndị na-eme ngala anyị emesigo anyị bụ ndị Igbo ndị na-eme ngala anyị emesigo ngwa kụọ aka Kondo, sipa ka emesịa